Giant Movie Academy na-ekele gị anyị na-asị gị daalụ n'ọrụ gị na-aga nke ọma ihe na-eme anyị na-afụ ya daalụ ọbịbịa ibere ebe obi dị anyị mma anyị na-ekele gị si na ọ ga-adịrị gị anyị nọmba 1 Idemmili ka i jere mgbe ị ga-ejekwa ọzọ ị ga-esi na House of State wee jee House of Reps wee gaa Senate wee na-echetazi azụ zọọ gọvanọ etu anyị kwere ka ọ ga-adị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị daalụ more money. We are the Academy. We are here to see Honorable Ifeanyi Chukwu Ugonabo. We came here to see the Honorable Ifeanyi Chukwu, the representative of Idemmili North constituency in the House of Assembly. And we had a nice visit. We enjoyed ourselves. You can see we are taking pictures in the house. How are you? We enjoy our visit. I like very na ọchịchị ya amaka na nke ọ ya chi n'ọdịnihu ya amakari. Kudos to him. House of Assembly na fana anwa nke ukwuu maka anya ma bụrụgoro m osi adị n'ihe nje ahụ efu the mansions na ọrụ ọzọ dị iche eji eji aka gosịlarịsị ọ ife na ya obi ahụ. I'm here live to see the member representing Idemmili North in Honorable House of Assembly. Yes, and he has accorded us his honor, respect, and warm reception. We thank you, Honorable, so much for this. We are here to showcase what we are doing in Oruku that we want to extend and spread to Idemmili North, Idemmili North and South, Anambra Central, Anambra State, Igbo, and African at large. I na Chineke gozie Honorable anyị, gozie Speaker House of Assembly, gozie Deputy, gozie Woody Obianọ, ọrụ ha na-arụ amaka ka ha mee ka Anambra State bụ the best. Ọbịa mere anyị ji bịa ebe a tata igosipụta ihe anyị bụ na anyị na-afụ ndị mụ na ha. Hello, my name is Juzi Ojukwu. I'm an actress from Oruku Giant Movie Academy. And my name is Nell Ojukwu. I'm an actress from Oruku Giant. I'm Tochi Okafor. Thank you. I'm Jessie Baby. Jessie Tambudima from Oruku Giant Movie Academy. I'm Clara Okonkwo, aka China for Babe. I'm Stephanie Okoye, Oruku Giant Movie Academy. Yeah, these are my sweet glamour girls. Yes, so we are here live. Cultural group. You can see in the Aquahai, Umano, Mas Chapel, Chapel. Yeah. Megariano. Yeah. Yes.